Make it. You can start coming, sir. Here's a moment. Royal Highness, Marcel, Iheme, Egwu of Umuezegwu. You're welcome. Thank you. The Kewezoku na I were a kind of media team here. Maybe the up the palace secretary, our palace secretary Owele Jonas Walek, our brain behind everything. Our kind of he hunts news and he wants development of ancient Armenian kingdom. Our secretary, the ancient Armenian kingdom. So and Ihitte and the Ituboma. Short as na Governor John said, no one position. Maybe personal assistant to governor. I will bring him because he's a very reliable person. And anything not change, on a day to society, I did to hear about it, passionate about it. So I a video name when a kind of interview on a man, some prominent people. Up on him, and they say, as they like you, hold a strong position. Ihitte, I dispose need to bomb. I suppose what I make interview. Because last week I went as a Iheme, Lawrence Iheme, now one of Iheme, and I know we generate a lot of viewership na Facebook, na YouTube. A lot of people are interested. As it stands now, I went over 1,000 people who have been watching what he said. So and the Huku Abasatupa, the Obasanda Win, Basapandi Umuezegwu, Basandi Ihitte, the Mande Odenku. I'm saying one in a better position. Maybe we'll follow up with the discussion. One the one or contact more contact you put a nigga one chance, but I'm not audition easy on a chance. Science is not a better. I'm talking about Umuezegwu. And then we can take a hand look at cabinet members in the house. Then we may have to. Ndị mụ na ha kwụrụ bịa ebe a taa wụ nzo obi m nze Kasmia Ikekwe m ọya wụ so onye nke ọzọ nọ isi ebe a bụ High Chief Dịta Ịbauchi ọya wụ chief na-elekọta village gemship ọkụ. Muno Dodoruno. Onye nke ọzọ wụ High Chief Clement Igwe, High Chief Honorable Clement Igwe. Ọya wụ traditional chief na-elekọta the other side of Umuezegwu. By the special grace of God, very soon or otherwise we are going to new autonomous. That's Ndowe Umuezegwu. So Onyeka with the High Chief, the first class chief, na look at that side. Okay. So I am for them.
mbele na ochekwu na akwụkwọ na akwa so agwa otu onye hụrụ weke mụ na Ugeze m pụtara Ugeze Chinenye Nwake na mbụ aga m abụ unu onye mbụ na ihe mbụ aha m bụ His Royal Highness Eze Marcelus Ndụnaka Iheme Egwu Ntetere of Umuezegwu and Ntetere of Ihitte ancient clan. Ihitte wụ mba. Ihitte wụ otu mba dịka taa Amin Ide. Ihitte abịa mụbasawa. Anyị nwere Ihitte Amasa. Ihitte Amasa aha comprisere Umuezegwu, Nkume Atọ, Ụmụderi, Amakọhịa, Ụmụoyi, Aminyi Ukwu na Aminyi Nta. Ya wa Amasa. Ma anyị nụrụ n'akụkọ na Ihitte mụkwara Odemkume. Ma site na nnufu isi na ọgbaghara Odemkume ekwuluo si na Ihitte fụọ. Ihe mekwara na ha jiri fụọ wụ Ihitte kpebiri na onye ọbụla anya na-aga ele anaghị ejikwa nwa nwụrụ anwụ agụrụ nwa, so ọ ka dị ndụ ka a na-akpọ nwa, so ọ ya mere ejiri were Umuezegwu dịka ọpara Ihitte. Ihe niile a mere n'oge Ihitte nọ chimchim, adịghị onye ya na ibi ya kọrọ ụka, adịghị onye ya na ibi ya ma ihe. Otu Ihitte siri mụọ nwa ya, Umuezegwu, Amakọhịa na Aminyi, otu nne mụrụ ha, otu nwaanyị mụrụ ha. Then Nkume Atọ na Ụmụoyi, otu nne mụkwara na ha. Nkume Atọ kwa na ọpara nne Ụmụoyi. So unu biela anya na ndọrọndọrọ onye wụ ọpara unu hụ sọ dị very glad awụ ihe na-ekọrọ ụka. The akụkọ, the history dị very glad, ahụghị anya ọwụ kwa Chinaka. So Umuezegwu remained the opera of Ihitte till date, and the problem that Ihitte wụ anya ukwu. Elotu onye a ga-eje wụrụ ya, after all onye wụ ọpara agbala afọla, anybody can. Ndị isi aka ala ga-aga kpagharị ya, that's kwara ivu ya. Ọ nwụrụ n'ọnwa na-adịghị anya, ọ nwụrụ n'ọnwa Ihitte. So n'ọnwa Ihitte ahụ ọnwa Ajala, ha ndị isi Ajala agaga bụkọ ngwongwo ya. Then a gwara anyị na agba aha ndị Odemkume, ndị ji akụ, aka ji akụ na Odemkume bere bịa nwụma nga o vuru ivu. Ihitte ndị ọzọ na-aga akpa ngwongwo ha ewe iwe plan maazị otu a ga-esi ịfụ ha anaghị anwa ha. So oge o nwere otu mmemme Ihitte na-eme on the whole, anyị na-asọwa ịha ọnwa bụfụ anyị na-akpa ya ntụmaka. So na ịha ọnwa ahụ a na-egbu ọkụkọ, gbuo ji. Ndị obodo niile aha nwe Ihitte, ndị mkpesharolo na aha anyị zuo, including Odemkume, ha bịa erie ji na ọkụkọ ahụ. Ụtọ ha plan na ha agaghị achọkwa iso na ahịa aha abịakwa onye ka ha nwa abịa evuru ngwongwo ha. Ha plan is okay, ha ga-abịa late ehia ha na-eri ọkụkọ na ji ahụ, so that ka ọ bụrụ na ha erieli ha bịa. Anybody cannot be omenala, anybody cannot be a na-ewu oke dịka otu esiri tọ.
So Umuezegwu remained the opera of Ihitte before anyone on one and we maintain it. Ngahadiana ono mmekreta Umuezegwu amakohia na amenyi. Ọ dị iche na mmekreta Umuezegwu nkumadọ na umwe ma ọkwa amakohia nkumadọ na umwe ma ọkwa na amenyi umuhi na nkumadọ. Unu ga-ahụ na ebe ọ na-alakarị wụ Umuezegwu amakohia and amenyi. So, oh, ya the tennis there. Then, and here basara mbomuzo. Here basara omenala. Omenala Ihitte, ejiri mara Ihitte wo mbomuzo na newa akwa. Onye zuru Ihitte ọnụ. Omenala ndị ọzọ dịka ọkọnkọ, dịka ese, dịka udubere. Because someone egwu ndị line na-akpọ udubere. Ihe ndị a wụ egwu ndị ke fiziri efi. Ọkọnkọ jikwa na akọ o ji la ya dabara ahụ taa mgbe a na-abịaru ole ụlọ ma na eshi eji ya jụọ oyi ọ ga-ekwu oriri. Ndị Ihitte ndị ọzọ sị ka ha rie eji dọma ọkụkọ mgbe ọbụla ejiri ha bịa eri ọkụkọ ha erie eji mgbe ejiri ericha ji ahụ ndị odekwuba abịazie asị oke lekwenụ ọkụkọ ji afụọla anyị riele mgbe na-abịa ha sị oke ebe mmori na-eji mmori kwụ na ọkụkọ ha ala anyị mgbe ụfọ ụnụ gị na-anụ mgbe asị odekwuba kwere otu mpekele ji fụọ na Ihitte. So ọ ya wụ the history. So ka ọzọ awụrụ na ihe gbasara ndị wishi na Ihitte n'akụkọ ndị nwaanyị kọrọ anyị because amaghị m onye Ihitte wụ ahụ ha na Ihitte na nwoke onye nọ na Ihitte ugbo asị ahụrụ Ihitte ha wụ ama ma nwa Ihitte ka isi nwa asabi. So ọ ya mere ha kọrọ anyị wụ na ọkpara Ihitte wụ Odekume. Unu ga-anụ mgbe a na-asụ ndụ Ikenga ndị Ihitte. So ọkpara Ihitte wụ Odekume. Duto na Odekume eshile na Ihitte gbafọ. Onye ọzọ sotedo Odekume wụ Umuezegwu. Ha sị anyị akpọ onye da ya meke taa iti emeghị ugbu a enwe obodo ọzọ ewetuo Umuhi and Amakohia fụọ ọgọkọnkọ ke ha kpọrọ akụ. Ndị ọzọ ịhụrụ ụkwụ agọkọnkọ gara ga mụrụ ya mụrụ. A gara aga mụrụ ya mụrụ ndị ọkọnkọ kụrụ kpoo Amakohia and Umuhi. Unu lezikwa anya ọ na-ahụrụ na ọkwa otu onye n'ime nne Ndike na otu onye n'ime Ndike. Ụmụ nwaanyị abụ otu nwoke ọ lụrụ. So ị ga-ahụ na ọ kụrụ otu nwa onye ke kọkwa otu nwa onye ke. Ihe ndị ọzọ meghize ya na-afụ agọkọnkọ n'Amin agara aga amụrụ ya amụrụ ya na-afụ ya n'Umuezegwu agara aga amụrụ ya amụrụ. Then ụmụ Derim Gwen wụ ndị mezuru amasa. Ụmụ Derim wụ nwa Da Erim. Ọ wụ nwanne anyị alụrụ na Ụbọma. Di ya nwụọ ha emegbumi ya kpọrọ ụmụ ya lọta. Ya kpọrọ ụmụ ya lọta na Ihitte ndị Amakohia because ịma amụọ ndị nwoke o nwere nke nwaanyị a ga-amụ ya and ndị ha na nke nwaanyị ahụ dazi onye tọrọ nke nwaanyị ahụ ya wụ Umuezegwu nke the third mana ya kwụ ndị ka ọzọ mụ na ha na-ebe awụ na ndị wụ lọlọ onye ọbịa There's one
onye akpọrọla ga ama ihe akpọrọ so tunu kọwakwarala n'anya anyị egere adị m kwadobe amakọ ya nke a mụrụ ụmụ buru ibu taa o nwere nwanne na nwanne ma na nwoke ma na nwaanyị obi ha na-awụ otu amakọ ya akpọrọ ha nyezie ha ala ebe aha ebi ha taa so ha nọ until at a time Ihitte niile ekpere na ha nwere green card ha kwesịrị igbu ihe wụrụ nwa afọ anyị mee ha ihe ọ ya mere a na-ere ọjị n'Ihitte ugbu a ọjị si Umuezegwu pụta ya ga Amaka Ọhịa ndị Amaka Ọhịa eji nwanne ha ụmụderi then ya bịa Aminyi then ya bịa rukwe na Aminyi onye Aminyi a ga-ebi onye Iheme ya ndụ onye na-ebi ya wụ onye Nkumatọ ka unu hụ na ihe m gwara unu na Nkumatọ wọkwara nne Umuyi Nkumatọ ebulizi ebi onye Umuyi ọwụ otu omenala ke ndị pụrụ anyị ụzọ nọrọ domere anyị ụkwanụ ụdị akụkọ edomere anyị because unu ma akụkọ history nwere ike wụrụ eziokwu nwere ike ya wụrụ achị so ọ dịcha ha ọ naghị adịcha straight n'otu o siri kọrọ gị because ọta anyị kọwa ugbu a ha kọwa otu e siri kọrọ anyị otu anyị siri ghọta asị nwata akọma akụkọ n'otu ndị ga-ekwe asị nwata akọma akụkọ mgbe na-amụbeghị ya dịka kemgbe a mụrụ ya tere so ọwụ ya wụ otu deteni siri dịrị ihe gbasara agbara Ihitte wụ aja ala ha kwe ihe gbasara Ihitte akwana ihe gbasara Ihitte aja ala ebe ekere agbara niile unu aha ya n'ụwa taa ebe ekere ya na Umuezegwu dịka nọ ebe a na-akpọ Litran Nkwọnsụ ebe ekere agbara dị iche iche Ihitte so na ndị gara gị were agbara ka ịhụ na ihe a meghe n'Ihitte taa obere ekwe taa o birekwara nke mgbe gboo mgbe a gara gị iwe agbara aha na Ihitte ndị ọbụla họpụtara ndị isi one by one agba asaa mekiri Ihitte wepụtachara mmadụ ndị niile ahụ ahọpụtara na agba bịaruchara nkwụ Ihitte bịa chere ka ha kwụrụ n'ukwu dịka otu mba gazie ga-ewere agbara ma ụmụ Ihitte dịka ha mekwe ma taa ha nọ n'ụlọ ha egbu oge alụgha onye a ga-ahọpụta onye isi ga-aga iso ga-eweta agbara ndị Ihitte ndị ọzọ echeghị ha na nkwụ Ihitte ha hụ ha agamazi ha decide agawa agaghị were dị agbara ma a na-agara ole due to that delay ndị mmadụ ewerechala agbara agwụla so ka unu hụ na Ihitte nwa ha agbara ife Ihitte adịghị agbara ife the whole agbara niile ewetere ndị mmadụ dị adịghị eweghe agwụla na Nkwọnsụ dị ihe emere ha wụ ha gbakọrọ ka pụrụ aja n'ọga ahụ so ihe ha ebe ọwa aja ala ọwa ha gbara ka ha wụ n'anya ejiri ọnụ mee so ha were pụrụ aja aha lọtawa na nkwụ Ihitte ha tụmese ele nga ga-edome ya mgbe a na ha lọtala from Umuezegwu na nkwụ Ihitte ikpe dị nga a ga-edome dị aja a ga-ehimere ya ihe dịka obi ndị Umuahia afta agwa asa gala ma ọfụda ha so ka ebe ha na-eso ha ga ha kwụ
he pụrụ aja ke nọ na nkwụ Ihite nga lama ga Iheme agbara ke ha kpụ ya oturugo so ọ otu ejiri nwee oturugo n'Umuri so that oturugo awụrụ agbara ka ha na-efe ị ga-ahụ mgbe a na-eme mbọmụzọ ha si steeti ha ga-esi ihe mgbe ha na-eme ha amụfụ gaga emere ke ha onye na-eme ndị eji ha epo ihu eme mbọmụzọ n'Ihite then due to Amenyi ụkwanụ nwanne Amakọhịa na Umuezegwu the thing na-ewute ha ele ihe eji ha epu ụzọ eme mbọmụzọ ahịa Amenyi na-eji achụ ha bọmba to bọmba nwere mgbe ụmụhi na-eme mbọmụzọ ka Amenyi na-echi so oye wu the reason eji achụ ha bọmba to bọmba ịgwa ha na ihe ha emeghe ha ọwụ mgbe e kwesịrị ihe ime so ị ga-ahụ onye ụmụ ihe fụdogbo ya sị ha wee isi ihe eji ahụ isi ọwụ ya na-epu ụzọ eme mbọmụzọ but ọma the history why o jiri epu ụzọ eme mbọmụzọ ọwụ mgbe aha gara iwe agbara ha so ha ga so ọya wụ the thing anyị na-abịa ka anyị mee ka ndị mmadụ ndị na-ama mara otu Ihite chere dịrị so that onye na-aga ya mara limit ọ na-agakwa o dịka nga ogbo o nwere ike nwere atụda nga ogbo si na ọwụhụ Umuezegwu ọpara n'Ihite na ọnwa avini ọzọ ngwa wụna si ka na-ewu akwa ọpara gị were na ọpara na adụdị ya n'ishi ọpara na-amụ ọpara amụ so otu agwanugo ugbo nwebụrụ onye Umuezegwu nwere ike igbu usoro ugbuaria na were kwena mmesị ka ya na-awụ ha kwa ọpara unu mere understand nwa onye Umuezegwu ga-ekwuzi ugba were sị ka ya na-awụ kwa ọpara ya wụọ nwe onye wụ ọpara Ihite wụ Odemkume afọkwa na obodo a ga-agbọdọrọ n'efu enwere the next person ọwụ ọfụ aha ha ji otu a jiri ọfụ Ihite na taa ọya kwana ihe the first eze chịrị the whole Ihite jiri wụrụ nte one of Ihite wụ eze D.O. Alibekwe ọya wụ nte one of Ihite ke ewu ebe m bụ nọmba 3 ya m jiri zama nte 3 of Ihite so ihe niile hụrụ anyị kwuge ma ọhịa mere onye na-mere eke na-awụghị ya na ihe anyị ji n'aka wọfụ ya lụrụ ọfụ onye lụrụ ọfụ onye jiri aka gbuo ogwe so ụmụnne m ọ bụ otu Ihite shiri dịrị ọ bụ otu anyị shiri mara Ihite ọ bụ otu anyị shiri hụ Ihite mgbe anyị hụrụ ya udo dịrị unu nke ọzọ wụrụ ịlụ nwaanyị n'ala Ihite ịlụ nwaanyị n'ala Ihite dị mkpa Ihite mere alụm nwaanyị ha ya edo anya ya mara na anyị naghị ere ụmụ anyị ere Ihite na-evu mme nwaanyị abalị 4 ahịa 4 nọ n'izu abịa na ehie eke nwere ndị na-eri ihe orie nwere ndị na-eri ihe nkwọ na ala Igbo maọbụ na ala Ihite naanị ọnwa na ụbọchị na-adịtụ ihe a na-aga ije nwaanyị wa afọ na-adị oke ihe a anaghị eli mmadụ mbọsị afọ anaghị alụ nwaanyị mbọsị afọ bet kemgbe chọọchị abịala ihu ekpo vugharịa a ga-alighezi mmadụ ihe afọ so adịghị ihe mere bet n'omenala Ihite na omenala Igbo ụbọchị afọ anaghị eli mmadụ anaghị agakwa ije nwaanyị mbọsị a na-aga ije nwaanyị n'ala Ihite wụ Eke Orie Nkwọ so ụbọchị ole ya bụrụ na aga ege ya a na-evu Eke a ga-aga ije nwaanyị ahụ Eke anọ ka a ga-aga ije nwaanyị ahụ ya wụ otu ọnwa agachaa ya buo nwa ya ndị obodo agbakọ mgbe a na-aṅụ nwa ya mgbe a na-enye ohere ka a gaa jụọ ma onye vutekwe nwa ọwa ezigbo mmadụ ọwa ajọọ mmadụ ndị agha na anwụ ọnwụ ike awa ndị agbara ọjọọ awa ihe ndị ahịa na-ajụcha
awụha osu ma ume ya na-ajụcha do na ebe dị iche iche na emebimena ihe gbasara osu na ume because ahụrụ ka aha dị na ọkwa omenala Igbo ọzọ a ga-elebara anya ya bụ wicked of the old. So anyị kwuo onye ọbụla hụrụ mmadụ ibie because ọwụ poverty ụbịam butere na akpọrọ mmadụ osu maọbụ ume. Otu o jere wụrụ ụbịam bụ ndị aha a na-eji ha gbachiri ego